Nne, ihe nke ị na-emekwanụ wụ gịnị? Ị na-anyazi ụgbọala ka onye ka na-amụ amụ. Hei, Ada, kedu ihe i ji ekwuzi otu a? Obere olulu juru ebe niile, ọ ha ka m na-achọ izere. Oo, obere olulu. Mana gịnị kpatara i ji tinye isi n'aka ekpa ebe anyị kwesịrị ịga n'aka nri? Ada, ị ma na ụgbọala m a nwere otu o si akpa agwa mgbe ụfọdụ. O chi m o, ị kpọrọ ihe ụgbọala? Ihe ọ bụghị igwe ka ọ bụdị igwe ala? Lee, m maa gị aka ntị, m ga-amapụrịrị mmụọ ọnụ ọjọọ a na-enye gị nsogbu. Ee, ị na-akpọ m ọnụ ọjọọ maka na m gwara gị eziokwu. Gị na ụgbọala gị a bụ nnọọ akpa nsogbu. Ọ baghị uru ịkatọ m o. Ọ bụrụ na ọ dị mfe, zụta ụgbọala nke gị ka anyị hụ. O, ị na-akọ m ọnụ maka na m enweghị ike ịzụtanwu ụgbọala. Nsogbu adịghị. Hei, Ada, ị ma na nke ahụ abụghị eziokwu. Ngwanụ ndo, biko gbaghara, ewela iwe.